otu ọla kpọrọ Rule of Law and Anti-Corruption Program bụ ndị nke kara n'ihu wee kewapụta ngalaba ikpe ha ma bụrụkwazị nke otu kọmishọn na-akụ maka ikede ndị ikedi n'obi bụ iji wee neba anya na ọtụtụ ajọ omume dịgasị iche iche bụ nke eji wee na-emegbu ha n'obodo dị iche iche ebe ndị nke ha bi n'ime steeti Anambra. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelem bụ onye nke wetara gị ya bụ akụkọ n'uso. Isi ya bụ ụlọ ọrụ na steeti a bụ Odoziakụ Josephine Ona kwupụtara nke a mgbe ha na ndị ụlọ ọrụ na-ahụ maka ọdịmma ndị nwere ọlụsị na steeti a nwere nzukọ na Ọka bụ nke akpọrọ Disability Rights Commission ma bụrụkwazi nke ọ bụ ndị otu European Union nakwazi ndị Institute for Democracy nakwazi Electoral Assistance bụ ndị kwadoro ya. N'okwu ya, onye isi oche ụlọ ọrụ Anambra State Disability Rights Commission bụ Maazị Chuks Ewuzie kọwara na ụlọ ọrụ ha na ndị ọrụ nchekwa ga-agbadozi aka ugbu a wee megide ihe niile na-emegide ndị nwere ọlụsị na steeti a site ịkpụpụ onye ọbụla megburu ha n'ụlọ ikpe ebe a ga-ekpe onye ahụ ikpe. N'aka nke ya, odeakwụkwọ ụlọ ọrụ na-ahụ maka ihe gbasara ụmụ nwaanyị nakwazi ọdịmma ndị mmadụ n'obodo a bụ Odoziakụ Chinwe Achụgbu mere ka amata na aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo na-agbasi mbọ ike ịhụ na ndị nwere ọlụsị na steeti a na-anaghị emegbu ha, ebe ofu onye n'ime ndị nwere ọlụsị sonyekwara na ya bụ mmemme bụ Odoziakụ Chidimma Ajemba kwupụtara na ya bụ ọgbakọ emeela ka ha mara ụzọ ha ga-esi wee kwụsị mmegbu ndị mmadụ na-emegbu ha site n'Ọka. Abụ m Chukwuemeka Modelem.